ịmana ịchaka bịa ga-egwu emenụ obikuba na odogwu ndị be anyị na-egwu emenụ ọ bụ onye ga anyị na-ekwu ego mmọgọ mana ndị ezi miọnụ ndị si na-ajado ndị mekomenalụ ndị deputi Jizọs ndị ọchọ nga n'okporo ifugonu ndị egwu ọma ka mụ buru bịa n'elu ụwa anyị dọsọ onye ịchaka bịago kwenu ịgba gị n'ọkpata ozu ọra n'anya ọba Chifobi na-agba ihe egwu ọkpọle ya nke nwa mama higirigi ndị Igbo taramapụrụ na n'Igbo ịgba gị n'ọkpata ozu ọra n'anya ọba ụfọdụ nwere ike wee jụma ajụjụ onye bụ ọkpata ozu ọra onye bụ Obinna bụ ihe egwu onye bụ akpọle ya nke onye m ngụcha ntị ka kọrọ ya akụkọ ka mụ bịa ibe na-eme bụ ya ka mụ na-ekwu ọgbada ozu ọrịa na ndị ọba Chifobi na-asị na nnekwu obi na nnekwu obi gosi bi ụwa ọkwa na obile Chief Salesi ihe gbuo aka eze na ndị ọba odogwu ebe afụ ka ọkpọlesi bi ụwa ọkpọle ha kiwa mama higirigi ezinne m ụlụ Chifobi nna ọ bụ onye ka mụ na-ekwu elie Lady Uche bụ ihe gbuo asọmpete nwanyị ọma odozi akụ aka eze n'ọba ezinne m ụlọ ọkpọle ya nke mgbe nne na nne ya mụsịrị ọkpọle ọ wee zụbanye n'egwu Chukwu na fazulu ya na amamife fazulu ya na nghọta zuru oke na fazulu ya ọfụma ewuo ọkpọle ya nke Chifobi nna wee bido wee sobe wee tinye ya n'ụlọ akwụkwọ na Central Primary School na Nioba ebe afọ ka o bidolu wee gụba akwụkwọ o wee gụsie na Dennis Memorial Grammar School DMGS nke dị na Onitsha do onye ọcha igirigi ndị Igbo mgbe ọ gụsịrị na DMGS dobu wee jebe nụ mahadum ọkwa na UNN na Nsụka ebe afọ ka o jelu wee tulu gonata ife agbalụ n'ụzọ elikekwe ọgbakọ osime kpọkpọle gụsịrị akwụkwọ wee nata bido wee mebe biznes
aka agwa ogbenye ife a na-emewe bute ike eziokwu ọsị gị ara ewu nwanne ọkpọle odogwu ọkpọle ya ki ife dị na biznes dolu ya anya akala kia dị na biznes ife dị na buying and selling dolu ya anya n'ọmalụ ka esi agba mbọ maka na onye gba mbọ n'onweta ife dị mma ịgba aka Ronaldo ị ga-anọcha oloma Olisa bi n'igwe wee gozie nye Olisa bi n'igwe wee bunye ya enu maka gịnị Chukwu eneghị ya anya n'obi wefu n'onwere obi salisali kpọle ya nki n'onwere obi nwanne na ọkpata n'elu ụwa na ọ ga-ezu ala ọnụ ewu na-egwe mmenụ obi gụba na odogwu ndị be anyị na-egwe mmenụ ọmụnye ka anyị na-ekwu eze ọmọga mana ndị osi mionu ndị si na-ajado ndị omekomenalụ ndị deputi Jizọs ndị ọchọ nga n'okporo ndị kwala na-efi daka ndị Igbo na-akpọ nwa ka nwa na-enye obi aṅụrị nwa ka nwa ka eji eme ọnụ ọgbapuo mmiri nwanne otinye ọkụ n'obodo asala ọkụ ọ na-etikọ nwa ilute na ndị Igbo wee jụọ ajụjụ ede na-eme na ndị Igbo ndị afọ kpatara ego oyibo na ndị Igbo ndị ji ezomọkọ wee malụ ịgụkọta wee lụọ na ndị Aba ọbọle ya ka ị ga-ebulu ọlụ maka na ife omelụ ndị ọbụ elikekwe ọbado ozu ọra nke izizi na ndị Aba ezomọkọ na ndị Igbo ịma na ndị ọ na-enyela aka elike ndị ọ na-azụ n'akwụkwọ elike ụmụ nwanyị ndị afụ dịfa gwụrụ agwụ ọkpata ozu ọha ọ na-emekọta ọfụma ndị o nyere ego fasụba afọ ya youth empowerment SS capacity bụ ibe a na-etugo etuo maka eziokwu ọkpọle ya odoziri Igbo yewo nwanne behind every successful man there is always a good woman by the side ọbadozora na ndị Aba Chukwu ji ezigbo nwanyị gọzie yi ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa Mrs. Ebele ihe gbuo amala obi dị ya ngozi Chukwu ji gọzie obi ụfọdụ na-abụ fanụsia nwanyị ma kwụsị ịnyelu ndị
mmadụ aka mana Mrs. Ebele bụ ihe bụ ọmala obi dị ya na-akwado dị ya ọfụma ọgbala gaba n'ilu Chukwu agọziwo gị onye Chukwu gọziri agọzi mmadụ apụghị ịkọcha ya ebe onye gwa nanụ ya obi gụba n'odogwu n'ime anyị na-ekwe nanụ ya ọbụnye ga anyị na-ekwu eze mmọgọ mana ndị si miọnụ ndị si na-achado ndị deputy Jesus ndị ọchọnga n'oko ụmụnne ya nne ya na ya na-abụdị na mma ezi oyi ka ajọ nwanne ezi oyi ka ajọ nwanne ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa njenjenje ndị oyibo na-afọ kwuru okwu esi tell me your friend I go show you who you are onye na-eme ka si emene n'ụwa ya bụ ezigbo oyibo ya bụ ezigbo oyibo ka mụ bụ n'ịgba wee jezie n'ala uli Ancient Kingdom ihe la local gọọmenti ka o si eje ọ bụ onye ka mụ na-ekwu ohiri ofu ji ya na-eme ofulodu oyi nwata na ya eze izizi na luli niile ọ bụ onye ka mụ na-ekwu ohiri Chief Dr. Emeka Okonkwo Imani William Van Mobile ATM odogwu nwata na ya eze ọ na-consider aga na-agbalụ ndị Igbo afịa ebe chairman 5-star group and companies Gemi Cargo Limited onye bụla ebu n'obusigo nwata na ya eze ọ na-consider ezomọgọ na ndị Igbo ife imela anyị Chukwu anyị dozi ekene onye chakose amekene nwata na ya eze ọ na-consider onye bụrụ ebu ebugo ịchaka kene imoni ọ na-consider Ebelu Bullion Van Ebulu Ebusido Kabubuli Bawe Kene nnekwu odogwu nnekwu mmadụ nnekwu odogwu ndo ya ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa afọ onye na-amalekwa tụnye ekwe n'ọfịa ka anyị buli ịchaka wuchie n'ekwulọbịa ekwulọbịa ka anyị jekọ anyị kene nnekwu nwa mụrụ n'obi nwa mụchala amụcha n'ụwa ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa ezi oyi ge ntị ka mụ wee kọlị ya akọlị Mr. Jose Okafor Dowizaza
kalili okwu ikotala ekota anwelu nwa wee nwekwa nwa ka nwa o ofe onye jikwala na-efi na-egwu lọbi ya adịrịasị na-egwu lọbi ya Jowizaza n'Isolusibe eziokwu n'utu dị Kenya mụlụ odogwu abụrụ ọnụ gai na-emue emebe mmebe n'ụwa malụdo Jowi ịmaniso na gbagada nwa iso na kalisia nwa iso na ọchịlị nwa Jowizaza so na gbagada nwa na kalisia nwa iso na ọchịlị nwa Obi Kuba nna si muke n'ezigbo ọyị ya ọ bụ onye ka mụ na-ekwu ohigirigi nwa si anyị ukpe je Nnewi satụrụ ọkọsi eje ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa onye ọcha igirigi Kedalụ m Chief Cletus Ọragwa Zenko odogwu National anthem ndị ụkpọ agamalụ na ndị odogwu Zenko n'iso n'ezo mọgọ ife na-eme ka ụwa na-ekwuo maka ụwa bụ ndị nlacha aka onye na-eli eli ga-abịa ụwa ọzọ Zenko odogwu Kwala nefi Zenko wadu wine oye bule bude no Mweji kwala nefi na yopo Zenko dogwo Mweji kwala nefi oye bule buno bugo Zenko wadu wine oye bule bude no Utimwa kanyijenu no jogo Chinemelu n'ojoto nnekwu enyi ọgbọle ya nke na-ekene igirigi ndị Igbo ọ bụ onye ga-amụ nnekwu one n'ụwa ya Chief Dr. Kennedy Okonkwo n'ume kene ihe n'utu dịka ebunye amụlụ odogwu Chief Executive Officer Odogwu Yebo Chairman Victoria Crest Homes Real Estate Mogul Odogwu Abia Millennium African Entrepreneur Venture Capitalist Odogwu Philanthropist n'Isolusibe Dodo Conclusion Ifanebe Odogwu n'iso na ndị na-eme ọgọ Iso na nne na-ebuni obodo chake Iso na nne na-enyelu ndị mmadụ aka Wachi na-emelu ojoto nnekwu mmanwụ Nedo Okonkwo Wachi na-emelu ife Onye buru ebu n'ojoto Onye buru ebu ebugo Kalisia Eze ego n'ojoto Kennedy Okonkwo